onye nchịkwa permanent secretary ụlọọrụ ministry na-ahụ maka azụmahịa nakwazi onye ji ọkwa supervising permanent secretary ọhụrụ nke ụlọọrụ ministry na-ahụ maka mgbasa ozi na mmekọrịta ọha na eze barrister Samuel Ike enwego mkparịta ụbụbọ ịmụ onye na onye nyegara ndị isi na ngalaba dị iche iche nakwazi ụmụ ụlọọrụ dị iche iche na ụlọọrụ ministry na-ahụ maka mgbasa ozi na ndị isi na ngalaba dị iche iche na ụlọọrụ ejensi ji metara nke a. onye nta aka anyị bụ Nzuko wetara anyị ozi na ya bụ ọgbakọ bụ nke e nwere n'ụlọ ọrụ nke ọda akwụkwọ ukwu n'ụlọ ọrụ ministri na-ahụ maka mgbasa ozi na Jerome Udoji sekretari complex bụ nke dị n'Ọka ka wetara gị akụkọ a n'uju ya. Mgbe ọ na-agwa ya bụ ọgbakọ okwu ka barrister Ike kọwara na ya bụ nzukọ bụ iji mee ka ya na ndị isi na ngalaba dị iche iche na ya bụ ụlọọrụ nakwa anaka ndị ọzọ agbakwunyere na ya wee hụkọ anya iji wee dị njikere ịnabata kọmishọna ọhụụ nke ya bụ ụlọọrụ. Barrister Ike kọwara na nzukọ a bụ nke dị oke mkpa n'ihi na ọ ga-eme ka ọ mata ebe asụlasụ debere ọdụ n'ihe gbasara ịdị njikere ịnabata ya bụ kọmishọna ọhụụ nke ya bụ ụlọọrụ, ihe ịma aka n'iru nakwa otu e ga-esi kwụọ ya bụ onye ukwuwara iji mee ka njem dị mfe. Onye supervising permanent secretary ọhụụ ahụ mgbe ọ na-ekwu okwu maka ihe ndepụta otu ihe si gbatakwuru na ihe ma aka n'ihu ụfọdụ gwara ha ka ha nyochaa nnọọ ihe ndepụta ha nke ọma tutu ahafee ya n'aka onye isi. O kwukwaziri okwu n'ihe gbasatara ejighị ọlụ kpọrọ ihe na abịaghị ọrụ n'oge nakwa maka ịdị uchu n'ọlụ. Ndị bịara ya bụ nzukọ gụnyere onye acting managing director Anambra Broadcasting Service ABS Maazị Gabe Okpalaeze, onye director Library Services Professor Kenneth Dike Central Library Ọka Dọkịnta Nkechi Udeze na ọtụtụ ndị ọzọ. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.